Ndewo, no, and welcome to your week 13 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next-generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So, wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. 1. Abụ m onye Igbo. I am an Igbo person. Repeat after me. Abụ m onye Igbo. Abụ m onye Igbo. Abụ m onye Igbo. 2. Nna m si Enugu. My father is from Enugu. Repeat after me. Nna m si Enugu. Nna m si Enugu. Nna m si Enugu. 3. Abụ m onye diaspora. I am a person of the diaspora. Repeat after me. Abụ m onye diaspora. Abụ m onye diaspora. Abụ m onye diaspora. 4. Agụụ na-agụ m. I am hungry. Repeat after me. Agụụ na-agụ m. Agụụ na-agụ m. Agụụ na-agụ m. 5. Ike gwurụ m. I am tired. Repeat after me. Ike gwurụ m. Ike gwurụ m. Ike gwurụ m. 6. Achọrọ m ịmụta Igbo. I want to learn Igbo. Repeat after me. Achọrọ m ịmụta Igbo. Achọrọ m ịmụta Igbo. Achọrọ m ịmụta Igbo. 7. Enwere m akpụ ụkwụ. I have shoes. Repeat after me. Enwere m akpụ ụkwụ. Enwere m akpụ ụkwụ. Enwere m akpụ ụkwụ. 8. Mmiri adị. Is there water? Repeat after me. Mmiri adị. Mmiri adị. Mmiri adị. 9. Anyị nwere ụlọ. We have a house. Repeat after me. Anyị nwere ụlọ. Anyị nwere ụlọ. Anyị nwere ụlọ. 10.
Biko nyere m aka. Please help me. Repeat after me. Biko nyere m aka. Biko nyere m aka. Biko nyere m aka. Biko gosi m ụzọ. Please show me the way. Repeat after me. Biko gosi m ụzọ. Biko gosi m ụzọ. Biko gosi m ụzọ. Daalụnụ. Thank you all. Repeat after me. Daalụnụ. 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 13. Alọtara m. Anọ m ebe a. I have returned. I am here. Repeat after me. Alọtara m. Anọ m ebe a. Alọtara m. Anọ m ebe a. Alọtara m. Anọ m ebe a. 14. Agụụ na-agụ m. Biko nye m nri. I am hungry. Please give me food. Repeat after me. Agụụ na-agụ m. Biko nye m nri. Agụụ na-agụ m. Biko nye m nri. Agụụ na-agụ m. Biko nye m nri. Ike gwụrụ m. Achọrọ m izu ike. I am tired. I want to rest. Repeat after me. Ike gwụrụ m. Achọrọ m izu ike. Ike gwụrụ m. Achọrọ m izu ike. Ike gwụrụ m. Achọrọ m izu ike. And that's a wrap for this week. 15 sentences from week 13. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonow.com. Abụ m nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.